Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Onyeisiala Tinubu etoola obi ike na iji uchu n'ọrụ nke ndị agha ala anyị bụ ndị zara okpukpe oku mba Benin ma nyere aka chekwa ọchịchị ọha karasị ha nke dị afọ 35. Odeakwụkwọ nke otu jikọtara otu pati ndọrọndọrọ ọchịchị dị iche iche n'ime ala anyị, Peter Ame, na-akọwa ugbu a na ọchịchị gọọmenti Tinubu na-atụ ụjọ ịhụ Peter Obi n'ihu akwụkwọ ịzọ vootu, ọ bụghị Atiku maọbụ Amechi. Ụlọikpe ukwu etiti dị n'Abuja nọrọ taa jụụ ịnabata arịrịọ Maazị Nnamdi Kanu rịọrọ ka akpọpụ ya pụọ ụlọ mkpọrọ dị na steeti Sokoto. Ụlọikpe rụtara aka na tupu ha egee ya ntị na ọ ga-ewebata akwụkwọ ahụ dịka mkpesa maọbụ nkwupụta doro anya. Ndị omekome anapụghị ịkọwa ndị ha bụ nọrọ ụnyaahụ wakpo ahịa Afọ nke dị na Nọfịa na ọchịchị kansụl njikọ Ọka steeti Anambra ma gbuo ọtụtụ mmadụ. N'otu aka ahụ, ndị omekome anapụghị ịkọwa ndị ha bụ wakporo ụlọ ụka dị na Lilu nke ọchịchị kansụl Ihiala steeti Anambra n'isi ụtụtụ bọrọ ụbọchị ụka, gbuo nwunye ụkọchukwu ụlọ ụka Anglican St. Andrew nakwa otu onye ọzọ ma mụnye ụlọ n'ụgbọala ndị n'ebe ahụ ọkụ. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.